Ndị be anyị ndeewonu. Tata bụ agbamnkwụ Nwaada Franca na Arinze. Unu nekwa anya, unu ga-ahụ na anyị akwadosigokwa. Ọ ga-akpọtụ akpọtụ ka ihu n'ebe ahụ. Ndị be anyị daalụ fanu. Vitamin J. Vitamin J. Ọmalịcha nwa. Ihe abalị dị ya. Ndeewonu. Afa mbụ Nwaada Ngozi Chukwu Ezilo. Obi jupụtara m na sọọsọ aṅụrị na tata bụ ụbọchị oke ọṅụ. Anyị bịara maka mmemme agbamnkwụ Nwaada Franca. Ndị be anyị ndeewonu. Tata bụ agbamnkwụ Nwaada Franca na Arinze. Unu nekwa anya, unu ga-ahụ na anyị akwadosigokwa. Ọ ga-akpọtụ akpọtụ ka ihu n'ebe ahụ. Ndị be anyị daalụ fanu. Vitamin J. Vitamin J. Ọmalịcha nwa. Ihe abalị dị ya. Ndeewonu. Afa mbụ Nwaada Ngozi Chukwu Ezilo. Obi jupụtara m na sọọsọ aṅụrị na tata bụ ụbọchị oke ọṅụ. Anyị bịara maka mmemme agbamnkwụ Nwaada Franca.